Okay.
nụrụ ka ha na-ekwu sị ka anyị jee n'ụlọ Chukwu Chineke nna m. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta anyị. Tata ụka na-agwa anyị ka anyị nọ na olileanya ọmụmụ nke onye nzọpụta anyị, ka anyị kwadobe onwe anyị nke ọma site na iwugharị mmụọ anyị, wepụ ife ọbụla ga-egbochi ọbịbịa nke Chineke n'ime obi anyị. Anyị na-achụ aja misa nke mbụ inye Chineke ekene maka nchekwaba ya na odudu ya n'isi Maazị na Oriakụ Chibụzọ Nweke. A na-ayọkwazi ya maka ọgwụgwọ nsọ Chineke n'isi Fada Jose Herrera. Na-ayọkwazi maka udo n'ụwa niile. Ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, Nna dị ebere, ebe anyị ji aṅụrị na-agbaga ọsọ ịnabata Kristi nwa gị, biko wepụrụ anyị ihe niile na-anọchiri anyị ụzọ iji aṅụrị anabata ya, ka anyị wee keta oke na amamihe ya, iji binyere ya n'alaeze eluigwe. Onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Baruk. Jerusalem, yipụ uwe mkpe n'ọnụma gị, yiri ịma mma nke ebube Chineke ebighị ebi. Were ezi omume nke Chineke fuo onwe gị n'ahụ gburugburu.
dị ka akwa, were ebube onye dị ebighị ebi buru n'isi ka okpueze. Ebe ọ bụ na Chineke chọrọ igosi obodo niile nọ n'okpuru eluigwe ebube gị, ebe ọ bụ na ahụ dị ebighị ebi, ebe ọ bụ na aha gị dị ebighị ebi, Chineke kpọrọ gị udo sitere n'ezi omume na ugwu sitere n'ịsọpụrụ Chineke. Jerusalem bilie, guzoro n'elu ugwu, chee ihu n'ọwụwa anyanwụ, lee ebe ụmụ gị si n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ zukọwara ọzọ, maka na onye nsọ tiri iwu. Aṅụrị juru ha obi n'ihi na Chineke chetara ha. Ọ bụ ezie na ha gbara ụkwụ ala mgbe ha na-ahapụ gị, mgbe ndị iro duru ha pụọ, ma ugbu a Chineke ji aka ya na-edulatara gị ha dị ka ndị eze nwere ugwu eze. N'ihi na Chineke etiela iwu ka a gbarie ugwu ukwu na ugwu nta niile dị n'ebighị ebi, ka ekpochie ndagwurugwu ugwu niile, ka ala dịrarị, ka Izrel wee ike iji ume na obi iru ala na-aga n'okpuru ebube Chineke, ka oke ọhịa na osisi niile nwere isi ọma nwee ike inye Izrel ndo dị ka iwu Chineke si dị, maka na Chineke ga-eji ìhè nke ebube ya na-atụziri Izrel aka, bịakwa were ebere na izu oke nke ya na-edu Izrel. Okwu nke osebrụ ụwa. Leenụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Leenụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Mgbe Onyenwe anyị gbapụtara Zayọn n'ọnọdụ igbu ohu, ọ dị ka ihe mere na nrọ. Mgbe ahụ ka ọnụ anyị bụ sọ ọchị, egbugbere ọnụ anyị bụ sọ abụ. Ndị ọgọ mmụọ n'onwe ha na-asị, leenụ ọrụ ebube dị nwere rụrụ ha, lekwanụ ọrụ ebube Onyenwe anyị rụrụ anyị, n'ezie obi dị anyị ụtọ. Onyenwe anyị zọpụta anyị n'ọnọdụ ịgba ohu, dị ka mmiri na-asọ asọ si na-eme n'ala kpọrọ nkụ. Ndị bụ anya mmiri n'anya na-agha mkpụrụ akụkụ ga-eji ọṅụ na-aghọ mkpụrụ ya. Ha bụ anya mmiri bụrụ mkpụrụ akụkụ na-eje n'ubi, ha kwere ukwe bụrụ ihe owuwe ubi na-alọta.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipaị. Mgbe ọbụla m na-echeta unu niile n'ekpere, eji m ọṅụ na-ekpe ya, n'ihi na echetara m otu unu si nye aka n'ịgbasa ozi ọma ahụ site n'ụbọchị mbụ unu nụrụ ya ruo taa. Ekwesịrị m ike na onye ahụ bidoro ọrụ ọma a n'ime unu ga-eji anya ya hụ na arụchara ya mgbe ụbọchị Kristi Jesu bịaruru. Chineke maka unu si agụ m agụụ n'obi. Ekpere m bụ ka ịhụnanya unu hụrụ ibe unu na-amụba mmaji kwuru mmaji, ghara ịkwụsị n'ime ka unu na-eto n'amamihe na nghọta, ka unu wee nwee ike ịchọpụta nke bụ ọkacha mma. Ọ ga-enyere unu aka ịdị ọcha, aghara ịta unu ụta, unu wee kwado maka ụbọchị Kristi. Mgbe ahụ ka unu ga-eru ezumezu ịdị mma nke Kristi metara n'ime anyị maka otito na ebube nke Chineke. Okwu nke osebere ụwa. Dozierenụ Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya dị ziri ziri. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Haleluya. Amen. Hallelujah. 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 Amen. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Luku dere. N'afọ nke 15 kemgbe Tiberius Caesar bidoro chịwa, mgbe Pontius Pilate bụ gọvanọ Judea, Herod bụ eze nta nke Galili, nwanne ya bụ Filip bụ eze nta ala Uturia na Trakonitis, Lisania bụ eze nta nke Abilin. Mgbe Anas na Keifas chere ka nnukwu ụkọchukwu, okwu Chineke bịakwutere Jọn nwa Zakaria n'ime ọzara. Ọ gagharị n'ọnụmara Judea niile na-ekwupụta mmiri Chukwu, nchegharị maka mgbaghara nke njọ, dịka e dere ya n'akwụkwọ onye amụma Aịzaya. Otu onu na-akpọ
n'ọzara, kwadonu ụzọ maka Onyenwe anyị, meenụ ka okporo ụzọ ya guzozie. A ga-ekpochi ndagwurugwu niile, a ga-akụda ugwu ukwu na ugwu nta niile, a ga-eme ka ụzọ gbagọrọ agbagọ guzozie, a ga-eme ka ụzọ jupụtara n'ọbụ dị larịị. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Doziere na Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya dị ziri ziri. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Luke chapter 3, verses 4 and 6. Ka bụ part of ozi ọma gụrụ anyị kwupụtara na Hallelujah bụ ihe jikọtara ọnụ ozi ụka na-ezi anyị n'ụbọchị tata. Advent bụ nkwado maka ọbịa nke Onyenwe anyị anyị matara n'ụka gara aga. Ofu izu ụka emena gịnị agafeena na nke ịbụọ ka anyị nọ. Tupu ị mara ihe na-emenụ, anyị abịa na ngwụcha banye na Krismas. Ewa na-ekwu Krismas, ihe anyị na-echeta mgbe anyị dị na ụmụazị bụ mgbe anyị ji echeji ọgọdọ, cheji akpụkpọ ụkwụ, ọkụ ya a na-enedi ya anya mgbe ahụ ka eji eri rice. Ndị adịghị ata anụ ọkụkọ ata anụ ọkụkọ. Ụmụnna na-ebido n'oge tụkọba ego ya eji wee gbuo efi, ma mazụkwa mma aka na-ebu kịta. Den onye kpataziri ike na nna ewezie nwa jee chọọ egwu gbara agba. Nna m nwere egwu ọ na-azụba maka Krismas. Ọ na-eru mgbe aha ya amago na anwụrụ ga na-akwụ 247. Ịghọtago? Mana ka a na-akwadobe ihe niile a, ha nchaka bụ njem gịnị anụ ahụ. Ọ bụrụ ya bụ the main message of Advent. The message of Advent bụ ife John gwara anyị tata. Mee n'ụzọ nke oseburu ụwa ka o mee gịnị ka ọ kwụrụ ọtọ. Onunu niile a ga-eme gịnị a ga-ekpochi ya. Ugwu niile a ga-eme gịnị a ga-egbudi ya. Maka na enwere important person na-eme gịnị na-abịa nọ. Otherwise otu isi ọ bụ n'ụzọ agara o mee gịnị ọ bụ na ị na-anya na Naịjirịa kịta otu ọ dị, ka obi na-adị ị na-anya na Naịjirịa ka ọ dị kịta, kedu ka obi na-adị gị? Fada mụ na ya nọsị m akọtazụkwara akụkọ ya ọzọ. Aga o were ebe anyị akpara ụkata ọsị nnọọ m kwutara ihe a na ya echezogo na since emechara election last presidential gịnị one ọkwa last year or last 2 years, na since ya ha mere ihe a mere na ya ewepụgo obi ya na Nigeria because na ya believe us na o nwere ihe ga-eme gịnị na ife ka ga work, na ife ka ga-adị mma. About 2 centuries before ọbịbịa nke onye nzọpụta, ije na Jerusalem otu a ka obodo dị, so many wars, ọgụ emerie n'ụmụ Israel. Ọtụtụ n'ime ha ka akpọ jee Ezai, ndị na-achị achị amaghị ha ji onwe ha eme.
religious leaders, ndị odudu na ndụ nke mmụọ, bụrụkwuzie ha abụọ na-eme ogene ha dịrọ na mma. Sickness, captivity, slavery, name it, ihe ọbụla na-adị enye ọṅụ otu ọ dị kịta na ị na-ene anya na be anyị, ọ ka njọ mgbe afọ na be ha, otu ha ka ọ dị. Ka njụọ unu, ọ bụrụ na ị nọdụ na be gị, azụmi na ọ mebọrọ gị, onwe onye nọ gị nso ma ọ bụ onye relate to you o megọrọ, ahụ adịghị ya, ị na-anya na family o nwere ebe ejidere aka, ngwuru anaghị aga aga, ọ dị ka ekechikọrọ mmadụ were kechie tọbọ, ndụkwu ka ọ dịkwuo ndụ na-eku ume, ọ bụrụkwuo okwu na ụka. Kedu ihe na-agbata gị n'uche inegide anyị ya asị Chineke eme gịnị? Ị nọzikwa. In fact, na Chineke emego gịnị? Enegalụgo anya na Chineke anọrọzi. Kpatara ụfọdụ ji emegide dakwuzi ya n'ụka, ị na-asị ya kpebezi ekpere, ọsị nke ya kpere ekpe, gịnị ka ya kpetara? Ife abụọ ọnọdụ ndị Israel nọ mgbe afọ, asị na Chineke emere gịnị? Agbanarị gofa na Chineke anọrọzi. They lost hope. Ọkwanụ mgbe aha ka onye amụma so na ndị pụta anụ wee sị ụmụ Israel, ibe akwa unu na-eme gịnị? Ọ gafee. Iru uju unu na-eme gịnị? Na-agafe. Kịta Jerusalem ga-akwụpụtakwa n'elu ugwu wee bụ the pride of the world. Na enwere onye na-abịanụ ga-eme ihe niile omegịnị ọ dịkwa mma. Wee maa amụma mgbe afọ. Ndị ọ maara amụma a wee bido wee live in hope na olileanya na ife ga-eme gịnị ka dị mma. Many of them, if not all of them, never saw Jesus. Ha fụrụ ya mgbe ọ bịara, but they were living in hope, na-ene anya kweta n'okwu Chineke kwuru, maka na oge anyị na nke Chineke eme ogene abụghị otu. 1,000 years is like a day for him. Mana ihe dị mkpa ọ na mgbe oge nke Chineke lụrụ, ife o kwuru ga-eme gịnị? Ga-emezu. Maka na Chineke adịrị echezọ. The number of years it took in our own human calculation, yet God did not forget until the appointed time. Yes, Webia. And ọ ya ka ịbịa n'ozi ọma nke agụrụ anyị tata, iwefukwa ndị nke Chineke ka ha nọkwa n'ụdị ọnọdụ afọ, ewee tinyegasị ya kpọgasịara anyị afọ ndị na-achị achị n'oge afọ iji gosi na ife a mere eme. Go to history. If onye na-achị mgbe afọ ma Caesar, pancha niile ma Caiaphas, ha ncha bụ ndị na-achị achị mgbe afọ na history. So na o mere eme nọ mgbe afọ ka ofu onu pụtakwara wee na-asị ndị mmadụ nkwa afọ ekwelu mgbe afọ so many years ago, centuries, na-abịa na gịnị? Na mmezu. Ọdịnyego ọkpụnyego n'ụkwụ ụkwụ mee n'ụzọ nke osegbu ka o mee gịnị? Ka ọ kwụrụ ọtọ. Onye ahụ mara amụma ahụ wee bụrụ onye dị ihe ahụ? John the Baptist bụ onye amụma ikpeazụ ahụ kụziri ya na wee kwadozie ọbịbịa nke onye nwe anyị. Ụfọdụ ka chee n'otu afọ ọ dị ka ọ dị, ndị mmadụ na-ebi n'olileanya na onye nwe anyị na-abịa submitted themselves for what? For baptism of gịnị? Repentance. Mmiri Chukwu nke gịnị? Nke nchegharị. Ka onye nwe anyị wee bata, ka ha wee kwesị ime gịnị? Ịnabata ya. Ọkwa n'ofu okwu ahụ ka ụka na-agwa anyị tata na onye nwe anyị afọ na-eme gịnị? Na-abịa ọsịsọ, ọ nọ nso. Mana tupu ị nwee ike ịnabata ya, na ị ga-akwadori ụzọ ebe ọ ga-esi wee mee gịnị? Ọ ga-esi wee bata. And ọ ya kpatara ine anya na-enwegasị ife dịka Christmas confession, opportunity for us to reconcile excesses in our lives, the hills, mountains,
ka eme gịnị ka egbuda ha niile. The values, our inefficiencies, ife anya adị eme onwe ndị daziri mba na ekpere ọ ugbu a kịta ka ị nwere ike ime gịnị ikpochi ya bụ onunu. O nwere ndị dalụ mba n'ije ụka kịta ka ọ pụtara ime gịnị ikpochi ya bụ onunu. O nwere ndị dalụ mba n'igosi ibe ha ịfụnanya kịta ka ị kwesịrị ibuild those virtues that are lacking in your lives. If God is generous enough to give us himself, the person of Christ, and when you got it too much to give to God, yeah? Nothing. Nothing. If any nine when if any nine bus naka chukwu ebia. And they can also vine, and you abanaka cut off from him, we can do what? Nothing. And what if I get me? So mundana Christi. Okwa ni fa na agwa no bochitata. So I know deka John. Nor deka ndi John na-ezi ozi. By virtue of our baptism, anyị na-eketa oke n'ịbụ onye amụma nke Kristi. So na anyị bụ ndị sokwa onu afọ wee na-eti mkpu n'ọzara wee na-asị ụwa mee n'ụzọ nke osebụwa ka o mee gịnị ka ọ kwụrụ ọtọ. So ka anyị na-ebe ụka na-nọrọ were onu John wee na-asị anyị mee ụzọ nke osebụwa ka ọ kwụrụ ọtọ. Ọ bụrụ na anyị anabata ya bụ okwu nke Chineke wee nwee mgbanwe, transformation and renewal within us, anyị pụzi ya n'ụwa by the way anyị si eme omume, anyị sokwazi na-agwa ụwa ka ha mee ụzọ nke osogbu ka o mee gịnị ka ọ kwụrụ ọtọ. Ọ bụrụkwa decoration a juru kịta n'ụzọ ka a na-ekwu na decoration kachasị mma bụ nke gịnị nke ime obi nke mmụọ. And ọ ife anyị na-aya Chineke ka o nyere anyị aka ka anyị nwee ike ịkwado ọfụma n'ime mmụọ na gịnị na eziokwu, ka anyị wee nwee ike soro gbaa Krismas ya nke ọma maka nzọpụta anyị na nzọpụta nke ụwa niile site na Kristi dị nwe anyị. Andọ ya kpatara Pọl ji wee sị anyị na ụzọ kachasị mma bụ ịnọ n'ezi omume, ịnọ n'ezi omume wee ruo na njedebe ya. So ọ bụghị nke ị nara emeta ọfụma, ugbu a bụgara anyị kwesịrị iji nekwasị anya wee nwee mgbanwe ka o wee dịrị anyị niile mma. Udo dịrị ụnụ. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke na jike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya amụ emeghị eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbarata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọta afụ, ọnwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe nọ n'aka nne Chineke, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwenụ. Chineke nna pụrụ ime ife niile, i sere n'ọnụ ụka wee na-echetara anyị tata na ọbịa nke onye nzọpụta anyị adịgo nso, ka anyị kwado ụzọ n'obi anyị ka eze nke otito wee bata, eze nke udo, eze nke ọganiru.
ka anyị werezie umeanị kpọkuo ma yọọ enyemaka nke Chineke na ndụ anyị na mkpa anyị dị iche iche, ọkachasị ndị a ga-enyere anyị aka ịkwado ọfụma wee nabata onye nzọpụta anyị mgbe ọ bịara. Ekpere mmadụ ịnọ ga-etinye ọnụ ha kpee n'afa mmadụ niile. Ekpere ime obi. Cheta Maazị na Oriakụ Chibụzọ Nweke ndị na-enye Chineke ekene maka nchekwaba ya na odudu ya. Kpekwazụ maka ọgwụgwọ nsọ Chineke n'isi Fada Jose ya na makwazụ udo n'ụwa niile. Chineke nna nwere obiọma, ikwere anyị nkwa n'ihe ọbụla anyị yọrọ site n'aka nwa gị na ị ga-emezuru anyị. Ị naghị echezọ nkwa gị mgbe niile. N'ihi obiọma gị na nkwudosi ike gị, nụrụ na arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. Mere anyị ihe niile nke anyị ji ume na-arịọ site na Kristi dị nwe n'anyị.
us, receive us, oh God, and bless us. Shower your blessings upon us. Bless your people. Come and bless your people. We offer you, oh Lord, receive us, oh Lord, and bless us. Shower your blessings upon us, oh God, receive us, oh Lord, and bless us. Shower your blessings upon us, oh God, receive us, oh God, and bless us. Shower your blessings upon us. Jovano mundam kacha munu na churega so Chineke jike niile nara no. Onye nwe anyị na-arịọ gị nara aja na ekpere nke anyị ji ume anyị ehunyere gị. Ewepụghị onweghị ihe anyị pụrụ ime, biko were obiọma gị gbata ọsọ chekwaba anyị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri umeala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejuo nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a, anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ekpe ya, bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-ete bekee oke niile na ukwe na ekwe. Let me hear you say, oh. We praise your name.
dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwata ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Onye si n'ike adịrọ ike dị n'ọbara, ike dị n'ọbara, ike dị n'ọbara, ajọ onye si n'ike adịrọ ike dị n'ọbara, ike dị n'ọbara. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosipụta mbilite n'ọnwụ gị, Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na-achịta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwuru ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ na nnata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mụrụ uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere n'onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu Nna na anyị nọ n'eluigwe, ka o tojuru aha gị, ka ọchịchị gị bịa, ka e buru uche gị n'ụwa
zọpụta anyị anyị na-arịọ gị o Osebọ na-ajụ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị ọgbana nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu enekwana anyị na njọ anyị kama nekwasị anyị n'okwe nke nzukọ gị nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile ka anyị rịta n'onwe anyị ekene nke udo. Oh, somebody, tell him that you love her. Put your hands together and praise the Lord. Everybody, somebody, I love you and praise the Lord. Everybody, somebody, I love you and praise everybody. Somebody, I love you and praise the Lord. Pam pam padam, da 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 da. atụrụ nke Chukwu na-ediwe na Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ijiri na nri nke n'igwe nyejuo anyị afọ, biko anyị ji umeala na-arịọ gị ka anyị site n'iketa oke n'ihe omimi nke a mụta iji amamihe na-eso ihe nke ụwa a, bịakwa jidesie aka ike n'ihe nke n'igwe site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otori Jesu, second collection. Mama dịrị gị o Chineke, ekele dịrị gị o Chukwu ọma. Mama dịrị gị abụ n'ebe dị ụda, ekele dịrị gị o Chukwu ọma. Mama dịrị gị anya m ji ahụ ụzọ, ekele dịrị gị o Chukwu ọma. Mama dịrị gị ọdụm egbe dị ụda, ekele dịrị gị o onye amara. Mama dịrị gị ọdịm na-eme mma, ekele dịrị gị o Chukwu ọma. O Chineke, ekele dịrị gị o onye ọma. Otori Jesu, our parish announcement. We invite the children to be part of our Christmas pageant 2024 that will be presented on Christmas Eve at the 6 p.m. Family Mass. Practices are on Saturdays, December 7th and December 21st from 10 a.m. to 11:30 a.m. We need children from 6 years old and up to represent the Holy Family, angels, shepherds, kings, and narrators. Please pick up a sign-up sheet in the back of the church. Please return the form by today or this week. The African Community of St. Fortunata is happy to invite all parishioners and friends to their Advent retreat, Friday, December 13th and Saturday 14th, from 6:30 p.m. to 9 p.m. each day via Zoom. You are also invited to the Mass in Thanksgiving on Sunday, December 15th and 9:15 a.m., and to the children's Christmas party at 12 noon in the church basement. More information, see the bulletin. Please support our giving trees. This year we are donating toys and gift cards to Catholic Charities Center's Toy Shop, which is a model that provide needy parents with the dignity to choose appropriate gifts for their children. Please take a paper ornament and buy the gift described on it. Please bring new items only, unwrapped and with the proper tag, and place them beside the altar, praying to Christ as you present him with your gift, and bring it back by Sunday, December 15th, so that we can deliver them before Christmas. The Igbo community of St. Fortunata is pleased to invite all parishioners and friends to their Christmas party today, Sunday, which will begin
with the 1:30 p.m. Mass that is going on now in the basement of the church. All are invited. Tomorrow, Monday, December 9th, we celebrate the feast of Immaculate Conception of the Blessed Virgin Mary. We will begin with the Rosary at 7 p.m., followed by Mass. I think it is an obligatory day of service, Father, right? Yeah. Feast of the Immaculate Conception. Yeah. Okay. So it's an obligatory day of service for Catholics. Tomorrow, Monday, December 9th, okay, I said that. We invite you to join us on Thursday, December 12th, for the celebration of the Virgin of Guadalupe, beginning with the Rosary at 5 p.m., followed by the adoration of the Blessed Sacrament, and concluding with Mass at 7 p.m. Advent confessions will be on Monday, December 16th from 2 to 4 p.m. and 6 to 8 p.m. in the church. If you would like to dedicate a lighted Christmas tree for your loved ones, living or deceased, please fill out the form that is in the bulletin. The donation is $30. We continue to notice that kneelers are sometimes dropped too hard, which causes damage. Please help by lowering them gently instead of dropping them. Thank you for your cooperation. Remember that you are in the church. At the end of the Mass, please leave quietly. Don't go this way, but go down to the basement for our Christmas party. Otori Jesu. So after this Mass, I got down to the basement for our Christmas party, where everything that everybody would like to enjoy, and including entertainment. Now, the second Sunday of the month of December, Ndenna, unu ga-abịa nara ngozi. Ndenna bịa nara ngozi. Ndekwa ya. Bịale ihe ọma Chineke nna mere m, Eze Jizọs, ekele dịrị gị. Bịale ihe ọma Chineke nna mere m, Eze Jizọs, mma dịrị gị. Chineke nna mere ha, Eze Jizọs, mma dịrị gị. Bịale ihe ọma Chineke nna mere ha, Eze Jizọs, ije mma dịrị gị. Bịale ihe ọma Chineke nna mere ha, Eze Jizọs, mma dịrị gị. Jesus, Mama Dereke. Amen. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osebo anụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile. Anyị na-ekene gị maka ịdị mma gị, mmeso ọma gị, ebube gị. Anyị na-asị ka ị nara ekene eji amụ ikpe isi ya na mbụ niile na-ebe ebe n'aha Jizọs. Chineke nna pụrụ ime ife niile, n'ụzọ pụrụ iche ka anyị na-enye gị ekene n'isi ndị nna anyị ndị nọ n'iru gị ugbu a. Taata bụ ụbọchị ha, anyị wee were ha na-etinye n'aka wee na-ayọ ngọzi gị n'isi ha n'otu n'otu.
gbatịa aka gị dị nsọ ka ị gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie ndị nwunye ha na ụmụaka ha, gọzie aka ọrụ ha ebe ha si enweta ihe ha ji eneta ndụ i nyere ha na ezinụlọ ha anya, bụrụ ha ụzọ kpere ha azụ, chekọba ha n'aka ajọ mmụọ, chekọba n'aka ajọ mmadụ, nye ha ezi amamihe dịka i nyere Solomon, nyekwazi ha ike dịka i nyere Samson, ka ha wee na-alụ ọrụ ha ọfụma ka ha ketara dịka nna na ezinụlọ dị iche iche, bawanye okwe ha nwere n'ebe ị nọ dịka okwukwe nke Abraham, ka ọ ga-abụ ha fesia gị nke ọma n'ụwa, ka ha nwee ike ịfụ gị iru na iru na alaeze gị n'eluigwe. Ọ dị onye ọbụla n'ime ha ahụ na-adịghị, anyị na-ayọ ọgwụgwọ nsọ gị n'isi ha. Onye nwe Chineke, gọzie ha ogologo ndụ ha niile, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Mama ekele Chineke, ụmụ gị enye ya ekele, izuru ga-eme. Ụmụ gị enye ya ekele, izuru ga-eme. Mama ekele Chineke, ụmụ gị enye ya ekele, izuru ga-eme. Otodori Jesu. Okay, biko dịka omenala anyị na-eme ebe a with Father Cosmos, Father, ndị meje travel, anyị bidoro last Sunday. Father Cosmos anọghị, but Father Emmanuel nọ here. So ndị na-anọghị ya last Sunday mgbe e nyere ndị na-agọziri kpere ndị na-ala eme travel this December, ndị ahụ pụtanụ ka Father gọzie ma kpekwere ụlọ ekpere now. Ndị na-anọghị ya last Sunday na-eme travel. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Chineke n'eluigwe duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. Chineke n'eluigwe duru anyị na-aga. Amara Chukwu duru anyị na-aga. In Jesus' name. Amen. In the mighty name of Jesus. Amen. In the marvelous name of Jesus. Amen. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka ndụ i nyere anyị. N'ụzọ pụrụ iche ka anyị na-ekene gị maka onyinye nke nwa gị Jesu Kristi, eze nke ụwa niile, eze nke udo. N'oge nwa ka anyị ji akwadobe mmemme iso nwa aṅụrị maka ịfụnanya i gosiri anyị. Anyị na-enye gị ekene n'isi ụmụnna anyị ndị na-akwadobe maka ịbagide njem ịna n'ụlọ, ka ha soro ndị nọ n'ụlọ wee ṅụrịa. Gị nwa bụ Alfa and Omega, mmalite na ọgwụgwụ nke ife niile. Anyị na-ewere ha na-etinye n'aka wee na-asị ka i buru ha ụzọ kpere ha azụ. Gbatịa aka gị dị nsọ, gọzie ha, gọzie ụgbọelu, gọzie ụgbọala fa ga-eji wee gaa ya bụ njem. Chekwaba ha n'ihe mberede, ka nke enu ka nke anị. Gọzie ndị ezinụlọ, ikwu na ibe, ndị enyi ha ga-ezute n'ụzọ, ka na ojije ka na ọnụna. Ekwena ka ụkwụ kpọọ ha. Anyị ma na o nwere ka ọnọdụ si wee dị na be anyị. Ekwena ka ajọ mmụọ maọbụ ajọ mmadụ nwee ike ọbụla n'ebe ha nọ, bibie ma laa n'iyi ike niile nke ajọ mmụọ na ajọ mmadụ, were ọbara ịgbara n'elu obe kpuchie ha.
were ọbara gị kpuchie ezinụzọ ha ga-esi gaa, were ọbara gị kpuchie ọbụna dị ume ma mmiri ma ihe oriri nke ha ga-eri. Onye nwe Chineke, mee ka ha gaa n'udo, nọọ n'udo, nata n'udo, na-enwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. I cover you with the blood of Jesus. I cover your family with the blood of Jesus. Ụzọ niile ị ga-esi wee gaa, I cover with the blood of Jesus. In the mighty name of Jesus. In the mighty name of Jesus. In the mighty name of Jesus. Site n'ayọ nke ndị Maria dị nsọ na nke ndị nsọ niile, ka Chineke gọzie chekwaba ma nọnyere unu, ka iji unu bụrụ ije awere n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. I have a very big God, oh, he is always by my side. A very big God, oh, by my side, I have a very big God, oh, he is always by my side. A very big God, oh, by my side, I have a very big God, oh, he is always by my side. A very big God, oh, by my side, Okay, otodiri Jesu. O nwere ndị taa ụba de ha. I know nwa Tony and Tina Odibo. Yeah. Odibo, yes. Oh, okay. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday, happy birthday, happy birthday to you. Also, nyanwa ko no dutari eduta. Odi ya kom isoku eme. Iso eme. Okay. Bia ku no na onye na ebe abula no na anu isi ano. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Onye ikere n'igwe na. Osebo anụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, onye afọma na onye ebere, anyị na-ekene gị maka onyinye nke ndụ, ọkachasị n'isi ụmụnne anyị dị na-echeta ụbọchị taata n'ime izu ụka ka ụbọchị ọmụmụ ha. Anyị na-ayọ gị ka ị gọzie ha, gọzie ndụ ị nyere ha, gọzie ezinụlọ nke ị sitere na ha wee kpọpụta ha. Nyefe ogologo ndụ n'enu ndụ, ahụike n'enu ahụike, aga n'ihu n'enu aga n'ihu, bụrụ ụzọ ọpụ na mbata ha. Gọzie echiche nke obi ha, ọbụnadị nwatakịrị nke nọ n'iru anyị ugbu a, gọzie ọdịnihu ya, ka ọ bụrụ ọṅụ nye ezinụlọ ya, ka ọ bụrụ ọṅụ nye obodo, ka ọ bụrụ ọṅụ nye ụka. Nna anyị nke nọkwazị n'ebe a, nye ezi amara gị, ka ndụ ya bụrụ ndụ ịgba akaebe na ịdị mma, ka ise n'aka ya wee na-agọzikwazị ezinụlọ ya na ndị ọzọ gbara ya okirikiri mgbe anyị gbasara ọsọ ndụ n'ụwa. Mee ka anyị binyere gị na ndụ nke ga-adị ebighị ebi na anyị eze gị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Happy birthday. Congratulations. Otodiri Jesu. Or any anniversaries? Anniversaries? May the blessing. Okay. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you.
anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary, dear man. Happy anniversary to you. Ngozi ga-akarịkwa. Ọ ife ọṅụ and anyị kene Chukwu enyemaka dị n'afọ onye nwe anyị oseba nụrụ arịrịọ anyị onye nwe anyị nọnyere ụnụ Chineke nna pụrụ ime ife niile anyị na-ekene gị maka na ịdị mma na-eme mma ọ dị iche a ga-eji tụnyere gị ka n'eluigwe ka n'ụwa n'okpuru ụwa okwu gị bụ na amen na ụmụ odibo gị ndị nọ n'iru gị ugbu a ndị na-enye gị ekene maka ijikọrọ ha ọnụ dịka di na nwunye maka na ịfụnanya dị n'etiti di na nwunye na-echetara anyị na-akụziri anyị maka ịfụnanya dị n'etiti Kristi na ụka ya ha wee nọgide sinsi ijikọrọ ha ọnụ ruo n'ụbọchị taa wee bụrụ ihe ịgba akaebe na alụmdi na nwunye dị mma anyị na-ayọ ka ị gọzie ha gọzie ezinụlọ ha gọzie ụmụaka ha onye nwe Chineke bụrụ ha ụzọ kpere ha azụ bawanyere ha ịhụnanya n'elu ịhụnanya aga n'iru n'elu aga n'iru onye nwe Chineke bawanye okwukwe inwe n'ebe ha nwee n'ebe ị nọ ka ọ ga-abụ ha fesịa nke ọma n'ụwa bụrụkwazị ihe ndụ ịgba akaebe nye ụmụ ha na ndị ọzọ gbara ha okirikiri ka ha binyere gị na aṅụrị ebebe mgbe ụwa gasị site na Kristi dị nwe n'anyị ka Chineke gọzie chekwa ma nọnyere unu nna na nwa na mmụọ nsọ. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Marriage shall be a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. You will see your children's children. So says the word of God. Otodri Jesu. Is there anyone is worshiping with us today? Anybody worshiping with us for the first time? No. Okay, Biko, onu gelotakwa that our brother, no, he may have traveled. Only sindina. A traveler. Okay. Biko, remember that he invited all our members to the Thanksgiving ceremony on the 28th. So I get posted the direction na our platform. So Biko, remember, I hope so many people going home. They na lolo na gaje join the area, please. And of course, I will be welcoming a lot of you to my own home. I post it. We'll post it on the platform on the 27th. Maka echichi a na-echi anyị na ụlọ. Otodri Jesu. Biko ka anyị na-agbasa, we want everybody to quietly go to the basement for our Christmas party. Please, onwe present, onwe ihe ndị parish nyere for a na-enye for ndị all the lay readers, and the ushers, and the altar servers. So, Father, right? Yeah. Okay, so we do it now. We have a list. We have a list of these people, so I will call them. And the gift. All the ministers, the ushers, the altar boys, girls. Okay, onye isi ụmụnwa.
onye izi ụmụ fada m bịa wee. Oh, fada. Okay, biko mkpọ unu mkpọ onye ọbụla apụta then agọzie ya weta the present. Mụnwa anọ m ebe already. Engineer Nweke, maybe nwunye ya ga-apụta for him. He's traveled already. Engineer Chibuzo Nweke, Dr. Augustine Umozo, Lady Immaculate Ngwangwa, Mrs. Anne Mbagwo, Dr. Uche Konkwo, Dr. Mrs. Mary Jane Nwako, ndị a mkpọ lay readers, Lady Chinyere Nnorom, Lady Basilia Nna, Lolo Ure Egwem, all travel go already. Then the altar servers, Chioma Anyanwụ, Ugomma Nnorom, Solomon Anuforo, Solomon Mbagwu, Chidera Egerue, Destiny Umozo, Muna Mbagwu, Osita Dimma Konkwo, Daalụ Konkwo, Ngozi Konkwo, Adanna Mbagwu, Amarachi Anyanwụ, Jennifer Nwakuna. When once you are a mass server, you are always a mass server. Like me, I'm still a mass server. I get a share too. And when I'm not her, is there anybody I didn't call? Okay, the ushers, Satoni Nade, Lady Chinyere Nnorom, Dr. Uche Duru, Uche Naduru. Ngwa putano ka fada gozi anyị. Oto dị Jesu, n'afa parish priest, ka m na-ekene unu maka ọrụ unu na-alụ.